Ndị be anyị ndewonu. Ụbọchị taa abịara m ka m gosi unu ka m si wee si ofe ọkwụrụ na ụgba nke a kpọrọ ụkpaka. Ofe a sọgburu onwe ya, ọ na-enye ọbara n'arụ. Ofe ya abụ iricha ikweru na ọ na-eme ijikwanụ na ọka fọrọ ọzọ. Ị ga-ejikwanụ nri onunu ọbụla nke masịrị gị wee rie ofe a. Ngwa soro m ka m gosi gị ka m si wee si ya. Ihe izizi m bụkwa n'ụzọ wee mewo ịsa ya okporoko n'ime ite. MIRA'S kitchen there for you. MIRA'S kitchen there for you. And there for Ịsa isi okporoko, ịgba ya mmiri nke ga-esi okporoko a. Ihe ọzọzi bụ iwere ogiri bekee kpaa ya n'ime, itikwane ya nnu, itisie ya, ịkpaa ya akpa, ịkpachazie ya, imechie ite ka okporoko a yie, mana biko ekwekwala ka o puo ma ya dee ede. to the border yourself. Oge na-adịghị anya ka m ga-enenekwa na okporoko kwukwu ya ite, ị na-anya fụ na ọ sụọla ma yekwanụ ka m si wee chọọ. Ihe ọzọ m meziriwo ewere m azụ ndụ nke nsasigoro asa ma wepụchakwa n'ihe dị anya ma were ya wee n'ime ite. Mkpatụ ya obere, mkpachazie ya, ewere m ayabasị wee ya n'ime. Put call we active. Etitukwuru m ya ogiri bekee. Mgbe m mesiziri akpagha m ya akpachazie ya, mechie ite ka azụ yekwanụ. Ma anyị chebe azụ ka o yie, anyị ga-aga kwado ngwa nri nke anyị ga-eji wee sie ofe a. Nke a bụ ọkọrọ, asachasịala m ya. Ọkọrọ na-enye ezigbo ihe n'ahụ ma na-edozisi ahụ. Ihe ọzọ wụzikwa ibe ya ebe, ibe ya ka o si wee masị gị. Ọ bụrụ na taa bụ izizi gị nọnyere anyị, nnọọ rinne, biko echefukwana imetụrụ anyị aka na mgbịrịgba ahụ nke siri subscribe ma tụsara anyị ozi a ka ndị nke na-afụbekwa ha soro wee fụ. Belly they turn, stomach they rumble. When there's reason in your belly, my dear, you can't withstand. You know fit ginger, you go humble your spirit, but whatever it might be, it's always a solution. Looking for the perfect kitchen to do. Kịta ya ebesikwa n'ọkụrụ a, ị na-anya fụ ka ọ dị, iwere adịsa n'ofu akụkụ. Ihe ọzọ wụzikwa ka anyị na-ene azụ nke anyị siri n'ọkụ. Lekwa ka ọ na-agbọ, ọ yikwala. Ihe ọzọ ị ga-eme wụ gụpụta dị azụ. Ịgụpụta ya ka azụ a ghara ịgbari si n'ime ofe a, maka anyị chọrọ anyị na-eri ofe a, anyị na-atakọta azụ a, ijiri aka na-awabiri ya na-ata. As long as it Kịta anyị gụpụtasịrị azụ a, desi ya n'ofe akụkụ. Ihe ọzọzi wụ ka anyị kwakọrọ ngwa nri nke anyị ga-eji sie ofe a. Ana m awi crayfish wi ka o si wee masị gị. Ihe ọzọzi bụ okpeyi nke nji mmiri wee gbari awee mịa. Itikwanụ mkpụrụ ụzụza akwọrọ akwọ ma ịchọkwa. Ọ na-amasị m nke ukwuu iti mkpụrụ ụzụza n'ofe. Ihe ọzọ ozi ntiri abụrụ ose ndụ, iti ya ka o si masị gị. Anyị aweba mmanụ nri. Mmanụ nri a iwechazie ya, ịkpachazie ya, imechie ite ka mmanụ a wee gbakwanụ ọfụma wee yekwanụ. Oge na-adịghị anya ka anyị ga-anenekwa n'ihe anyị siri. Ị na-anya fụ na m ekwughie n'ite kpawa, ọgbọchiela ike. Ewerezie m azụ ọkpọ, marụkwa na ya eji ha anụ esi ofe a. Saa ebe azụ ọkpọ a, jiri nwayọọ na-asa ya n'ime ite ka ọ wee na-asụ pọtọpọtọ. Kịta nsa isigoro azụ a. Akwụkwọ nri ka anyị ga-eji wee si ofe a bụ akwụkwọ ụzụza nke akpọnwụrụ akpọnwụ. Na-anya fụ na m eti isi gị, asa isigo m ya n'ime, kpaa ya, kpachie, emechikwanụ m ite ka ọ gbọtụ. Anyị agakwanụ gane n'ihe anyị siri n'ọkụ. Nekwa ka o si agbọ, akpa ya akpa, mana ịchọkwa ijirikwa akwụkwọ nri ọbụla nke masịrị gị wee sie ya. Ihe ọzọ anyị ga-awezi bụ ọkọrọ nke anyị chara acha. Ị na-anya n'ofe ọkwụrụ ndị nke ọzọ na-esi, ana m egosi unu ebe m kwọrọ akwọ, mana nke a anyị agaghị akwọ ya akwọ. Nke a bụ nke ya wụ ị na-ere na-atakọ ya, ọ na-ada kakam n'ọnụ, ma kpaa ya ka ihe niile ga-akọ ọfụma. kitchen there for you. MIRA'S kitchen
anyị akpaghasịgokwa ihe ọzọ anyị ga-awe bụ gịnị ụkpaka nke ụfọdụ na-akpọ ụgba. Iwisisi ụgba ka o si wee masị gị ịkpa ya akpa. As long as it concern kitchen, as long as it concern belle, you know who to call. Kịta anyị ga-awe azụ ahụ nke anyị siri esi iwise ijiri nwayọọ witi ndị obi umeala wee kpawaba ka azụ a ghara ịgbarịsị n'ime ofe a. Mgbe m kpaghasịziri ya enye anya n'ime ofe a sị gịnị mmiri adịọkwa n'ime ofe a eme aṅa ewere m nwantịntị mmiri tii ya ma kpaakwa ya ka m marụkwa na o zuola. Mana ka anyị na-ejekwa ihe ọzọzi ewere m crayfish wee wee ya wee titukwuo ya ofu ogiri bekee n'ime ya. Mgbe anyị mesizi anyị akpaba ya ka ama na ihe niile agakọna ọfụma. Ụmụnne nnekwanụ m ha ka m kpaghasịziri ihe nke a nsị mbakwa mmiri adịbekwa ka nsi wee chọọ ewerukwuo m mmiri ma titikwuo ya wee kpachazie. Mgbe kpachazie nsị o zuola ugbu a. Ihe ọzọzikwa inene ya makwa na nnu na ogiri bekee atụrụ ya mesizie ya ekpuchie ya ọgbọ. Nwantịntị oge ka m ga-anene ofe a obi juru m sọ aṅụrị. Ana m aṅụrị na-asị otu a ka ọlụ m dị ogene dị. Akpachazie m ofe a jiri nwayọọ wee gbanyụọ ọkụ. Agbanyụkwala m ọkụ maka ya achọghọ ka ọkụrụ a deri nne. Gịnị ọzọzọ wụkwa gịnị iri ya eri ibutewe efere gị ka anyị kụpụtewe. Ị ga-eji nri onunu ọbụla nke masịrị gị wee rie ofe a. Ofe a tọrọ nke a ka a na-akpọ ofe ọgwụ ọbara nke ga-abụ irichaa ịjụọ n'ọfọrọ ọzọ. Okenye ma nwata ka erikwa n'ofe a. Ụmụnne m kedu ka unu si wee fee ofe a? Ama m na ọ ga-amasị unu nke ukwuu isikwa n'ofe a ka unu marụ ka ọ dị. Biko sienụ ya, unu sichaa meenụ ka m marụ na comment section ka o si wee gazi. Ka ọ dịkwanụ.